ma onwe mgbe m mere vidio kwuo wee sị na anyị nwa bụ ndị ọba emela ọfụma na kesi Akwa na Akwa bụ nwanne anyị. Gọọmenti mesashin niile emere ebe Akwa nọ afụla aka mmadụ, afụla isi mmadụ, afụla ọbara mmadụ. Enyego judgment n'isi nwanne anyị nwoke. Ọtụtụ ndị dibịa na-aṅụrị, mana onye ọbụla na-aṅụrị bụ onwe ka ọ na-amụ amụ. Ọnwụ gbuo ala ji nweta ala ma jiri obee ya onu. Ọra na eze ndị Igbo ekene m unu. Wele ọnụ mmale m. Good night everybody. Because na onwe mgbe akpọtalụ Jesus Pontius Pilate si na ka ọ kwa aka ya ka ọ gbara isi onwe ya. Ọnwụ gbuo ala ji nweta ala ma jiri obee ya onu. Enyego judgment n'isi nwanne anyị nwoke. Ọtụtụ ndị dibịa na-aṅụrị, mana onye ọbụla na-aṅụrị bụ onwe ka ọ na-amụ amụ. Because na ije study Anambra State Home Law, study Anambra State Home Law, ifu na ụnụ ncha niile na-eme dibịa na Anambra State na ala ji ụnụ ncha niile. Gọọmenti America decide kwa ịlụ ọlụ, onwekwa onye isi ya pụta ma ndị na-eje achụ aja ma ndị eze nwaanyị. Because na the law kwu na mmadụ ya eje ịchụ aja na mmiri, ma nwoke ma nwaanyị, the iwu ji onye ọbụla. Mana ogologo okwu adịrọ n'ụka mgbede. Ọzọ dị ka ibia bụrụ na ife bịakwutere nwoke siri ike, o si n'elu si n'anị, ọ ya mee njisi na ọnwụ gbuo ala ji nweta ala ma jiri. Fọsisi bịakwute nwoke eri nne. Ekwuru m onwe mgbe m mere vidio kwuo wee sị na anyị nwa bụ ndị ọba emela ọfụma na kesi Akwa na Akwa bụ nwanne anyị. Gọọmenti mesashin niile emere ebe Akwa nọ afụla aka mmadụ, afụla isi mmadụ, afụla ọbara mmadụ. Mana anyị nwa bụ ndị yutu mere ife anyị kwesịrị ime, maka yutu nwere ebe o nwee stand ebe o ya emelu ife. Ọba nwelu PG bụ President OPU Ọba Patriotic Union. Mana Akwa bụ one of Ọba indigene, one of Ọba son. So many times emego contribution na Ọba Akwa tinyere ego. Ma mgbe a na-ekwu okwu security, mgbe insecurity ju Ọba sị ka atụ ego ka amaka esi form security, Akwa tinyere ego. So I was expecting PG select some men na Ọba, because na Ọba nwee men, Ọba nwee professors, Ọba nwere ndị gụrụ akwụkwọ. Sị ka anyị tụgodu na alụ ọ bụlụgodu sọọsọ ede maka nwa anyị nwoke a, ka anyị tụgodu alụ ọ bụlụgodu na sọọsọ ede, ka anyị jekwu gọọmenti. Ma ya bụzie na paje si bata na anụlọ, mana some individuals bụ ndị Ọba fa na Akwa dị na mma, bụ ndị visit ihe. Some individuals big men, mana ọ bụrụ ka esi eme case. Ọba nwee PG President General, ọ ya nwa ka ọ dụrụ ịkpọ onye dị etu onye dị etu onye dị etu onye dị etu a, mana emeri ya. Akwa ka ọ dị etu a, onye ka ọ ya abụ echi. But I pray na such thing ama mmezi ọzọ, because na nke eme ezgola anyị mara ife. No matter anything, ifele na-eme ka na-eme n'iru, ọ ka arụla ka ọ na-eme. Ife mele obe very big slap ka ọ bụto ndị Ọba. No matter anything, a very big slap ka ọ bụto ndị Ọba. No matter anything. Because na case ya abụrụ Akwa versus individual, Akwa versus state government. mana anyị nwa bụ ndị ọba emela ọfụma
anyị nwa bụ youth ọba ọ bụrụ ka o si dụfa n'obi na fa ya eje kpọrọ Akwa kpọnata ya mana ume youth nwere ebe o jerebe enwe parent body but no matter anything ọ dụgo ka o si adụ onwere ife na-eme n'ụwa Chukwu na-amalọ eme enu emela anyị ọ uche Chukwu ga-eme nke dị n'elu ụka ife melụ bụ ka Akwa wee mụta ife because na ife anyị ekuziri ya ife because na Akwa fụlụ obodo ebe ọba n'anya ọ bụrụ ma ịfụ ọba n'anya Akwa fụlụ obodo ebe ọba n'anya mee na ị na-ekwute okwu ọlụ oyibo na ọ da abadị ya ntị ife ọbụla ị na-ekwu bụ ọba mana it's like na ọba disappoint ya mana ọ nekwa anya ọba disappoint la because na youth nwere ikefa from day one ndị youth gosi interest mana ume youth nwere ebe ume youth jerebe mana nsogbu adịrọ ogologo okwu adịrọ n'ụka mgbede mgbasị nta ga-atụa na owele nchi ife mele emego mmadụ anwụlọ onye dị ndụ nwere olileanya echi ya aka mma